kpota aja maọbụ iweta okwuta dịka chi si wee kee maọbụ ikute mmiri maọbụ iweta pawuda white powder maọbụ iweta nzu tinye ya n'aka gị gbapụ ebe ịgba n'ụkwụ bupụ okpu ikpu n'isi ma ọ bụ na ikpu okpu ọ bụrụ na ma na-ekwu ị na-ekwu ọgbọm nwoke na ọgbọm nwaanyị adaolu na ada Igbo ada Ikenga na ada isi mkpe ndị niile nwụrụ n'afọ ime ndị etebulu n'afọ ime ndị nwụrụ ebe ha na-amụ nwa ndị amụrụ amụ a na-azụrụ azụ ndị amụkwuru amụkwo ndị nwụrụ n'afọ nneba ndị nwụrụ n'asidenti ndị egburu egbu ndị elele ele ndị enili na ndụ ndị emekọtara ụwa na chi ebe azụ ọ bụ mmụnwa bụ Chukwuemeka Nwakalụ ọ mụ na-akpọku unu n'ụbọchị tata mụ na-akpọku unu n'ụbọchị tata bụ afọ obodo ebe ị nọ ana m ayọ unu ayịyọ ọ bụ na unu na-ebute nsogbu niile m na-ewe a sị m unu ka unu kwụsị ibute nsogbu ka unu cheta na ọ ga anyị na-abịa ụwa na unu kwuru sị na ụwa dị mma dị njọ na unu ga-ana ma mụ nwa kwuru sị ụwa dị mma dị njọ na mụ ga-anọ eri m bịala ụwa egburu m nwoke egburu m nwaanyị o nwere nna ala akalaka ya o nwere mgbe obichiri ihe ọ na-eme o nwere nsị anụ na di o nwere mmele anụ na nwaanyị o nwere mgbe ọla ajọ ọgwụ nene ibe m na-enye unu ana m ayọ unu ayịyọ ka unu kwụsị inye m nsogbu ka unu kwụsị ibute ibe m na-eme ka unu kwụsị ịyasa ibe m na-eme unu egwene ka nwoke gbuo m unu egwene ka nwaanyị gbuo m unu egwene ka amosu gbuo m unu egwene ka ọgwụ agwara agwụ gbuo m unu egwene ka mmadụ nara m akala aka m tata m na-agbotu unu nụalụnụ m ọgụ na mmụọ ka m nụalụ n'ọgụ na mmadụ mma agbapụtala unu aja mụ nụ nụwalụ m ọgụ unu egwezi ka ọkọ m n'aka mma na-achọpụtala unu aja ka m bie ndụ m ọfụma anụgo m ka a kụziri maka unu agbagotara m unu azụ mụ na unu ga-ayị mmemme unu obi anwụlị unu mewenu m obi anwụlị ụwa anụ nwa m pụtara mma anọ nka mma ego moto mma alụ ụlọ mma amụ nwa mma anụ di ebe ọma na-emeli ibe m ga-emelụ m mmanwụ na ọgbọ m na-anwụ mmanwụ na ndị nọ n'ebe nọ nwere asidenti ọnwụ ike ama mgbunata m tata nnụlụ onu unu ka unu gosi na unu ka m na-akpọku ka unu meelụ m ibe dị otu a ibe dị otu a nke mazi ibe ị chọrọ ka ba meelụ gị tata anụ nwa ịkpọkuluve gbabata njibụ sọmtin ị chọrọ ka ba meelụ gị kwebe ngwa na ị ga-eje chụpụtalụ ha aja be ngwana ka ị nwụọ n'ike n'ọlụ ị na-alụ na ibe gị ji abụ ọgaranya ka ebe ọgaranya n'ọlụ ị na-alụ gị ma ibe ị na-alụ gwabanya babụ ndị otu gị bụ ndị nọ n'ụgbọ babụ ndị otu gị bụ ndị nwụrụ n'aja agụ babụ ndị otu gị na-eliri na ị na-ayọba ahịhịa ndị nwụrụ na mmiri babiko banụwalụ gị ọgụ amosu na-anụsa gị ọgụ bagbuwe amosu ọgwụ na-anụsa gị ọgụ bagbuwe ọgwụ mmadụ na-anụsa gị ọgụ bagbuwe mmadụ ha onye ọbụla na-achụ gị bachụwa onye ọ bụ bamee ka ụwa dịrị gị mma bamee ka ụwa tọwa gị ụtọ bamee ka ife ọma mewelụ gị bachụwa ndị niile na-achụ gị bakwụsị ịyasa ibe ị na-eme na gị amalụgove tata na gị na baka unu dị n'udo na ị na-ayọba ebe a bameelụ gị ya
ọ bụrụ mmiri ka iji n'aka tasị ya ụfọdụ naanị tasị obele naanị ịta ya nke ọzọ n'ọnụ ọ bụrụ aja ka iji n'aka ịfụ anya ọnụ ọ bụrụ pawuda ka iji n'aka fụọ anya ọnụ ọ bụrụ na nzu ka iji n'aka ịka anya naanị ma ị bụrụ nwaanyị ka anya n'ụkwụ gị ịka na naanị ọ bụrụ na okwute ka iji n'aka ịka anya naanị eke oyi afọ ngwọ mgbe ahụ efochapụrụ ya were aka na abọfeli aka gị anya na-arụ gị ọ dịgolu gị mma ibe niile ị yọrọ n'ụbọchị tata ndị otu gị anụ gị aba ga-emelụ gị ya cheta ebe ịkwalụba na ị ga-achụpụtalụba aja ọ bụrụ na ịfụ ife dị iche na ndụ gị jee chụpụrụba aja ikwarebe na nkwa na ba ama nchefukwe ma ichefue nkwa ikwe ebe ba ama nchefukwa ekene gị dị n'ichi ya ọzọ bịa echi na-azọ nya na-azọ onwe ya